ụmụ Igbo na-ege ntị ndewo nụ ya dịrị ọnụ mma ịga anyị mesi na-ekwu ọ ga-adịrị ọnụ mma na eke dịrị ọnụ mma na orie dịrị ọnụ mma na afọ dịrị ọnụ mma na nkwụ abụ ikwukwe m ebe ọzọ onyeisi ndị Igbo ekenye bụ Chinonye a na-eke elefe dike ka anyị na-eme na ụmụaka anyị bi n'obodo Lagos ịmụta asụsụ na omenala Igbo anyị abịala ihe gbasara ikpe ekpere anyị kpukpere kụziri ha nke ọdịnala n'izu gara aga kita a ga-akụziri ha nke ndị okpukperechi Katọlik ka a na-esi ekwu na Baịbụl kita a ga-enwe ihe a na-akpọ nna anyị dị n'eluigwe ka a kụziri ha n'Igbo ka a na-eji asị dịka a na-akpọ ya n'asụsụ bekee our Father ugbu a bụ nna anyị nọ n'eluigwe ebe ọnwụ ekpere ebe a ga-ahụ ya na akwụkwọ nsọ bụ aga na akwụkwọ Luk 11 verses 2 to 4 na eziokwu nke 11 site na amaokwu nke abụọ ruo na nke anọ ka a ga-ahụ ya na ịbịazi uwe a na-asị n'asụsụ bekee our Father who art in heaven ya nwụ nna anyị nọ n'eluigwe nna anyị nọ n'eluigwe ya our Father who art in heaven ka otito dịrị aha gị hallowed be your name ka aha gị dị nsọ ka otito dịrị aha gị nna anyị n'eluigwe ka otito dịrị aha gị ya pụtara our Father who art in heaven hallowed be your name ka ọchịchị gị bịa let thy kingdom come ka ọchịchị gị bịa ka emee uche gị n'ụwa your will be done on earth dịka esi eme ya n'eluigwe as it is done in heaven ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe nye anyị nri tata ya bụ give us this day nri nke ụbọchị anyị our daily bread gbaghara anyị mmehie anyị forgive us our sins forgive us our trespasses dịka anyị siri gbaghara ndị mehiere anyị as we forgive those who sin against us. Ekwena ka anyị daba n'ọnwụnwa. Now lead us not into temptation. Ekwena ka anyị daba n'ọnwụnwa. Zọpụta anyị n'ajọ ihe. Lead us not into temptation, but deliver us from all evil. Ise ya bụ amen. Ọ ya bụ nna anyị n'eluigwe n'asụsụ Igbo. Ebe ebe nna anyị nọ n'eluigwe ka otito dịrị aha gị ka ọchịchị gị bịa ka emee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe nye anyị nri tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị dịka anyị siri gbaghara ndị mehiere anyị ekwena ka anyị daba n'ọnwụnwa ma zọpụta anyị n'ajọ ihe ise ọ ya bụ ekpere ndị Katọlik ya bụ nna anyị dị n'eluigwe our Father who art in heaven hallowed be your name thy kingdom come na bekee nke a bụ etu esi ekpe ya n'asụsụ Igbo ụmụ Igbo anyị na-ewu ka ọ na-amụta agakwa n'osu abịa ebe a na-eme ọgbakọ ndị Igbo so kpee ekpere ọ nwere ike ikpe ya n'asụsụ Igbo